From today, we'll begin to see the manifestation of the power of God in your life. In the name of Jesus. Amen. In the name of Jesus. Amen. Ogunuka turuso
onye agha eluigwe m, onye amamihe gị zuru ụwa niile. Ị kwesịrị ịtụkwasị obi, ọ dịghị onye dịka gị. Ọgbata obi ihe baha gị, olileanya ebe olileanya na-adịghị. Ebube mbara igwe, ebube bata ihe na-eme. Ịbụ Chukwu egbe niile, ịbụ ọkụ na-ere, ịbụ Jehova Sama. Olileanya dị na gị, Jizọs. Amasị ama, onye ga-arụrụ chi m ka ebube eluigwe, onye ga-arụgụ ka ozoligbo. Ịma bụ chedabere m, kwa gị bụ chedabere mgbe niile. Anya n'elu ụwa, Baba bụ n'anya n'elu ụwa, anya n'elu obi. Ewo Jehova bụ eze ndị eze, ịdị ya gbanwe. Jehova ịdị ya gbanwe ruo ebighị ebi. Adabere m n'aha gị, adabere m n'aha gị. Ewezugala onwe gị,